Kanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo akpọkugo ndị Ntorobia steeti a ka agbasie nnọọ mbọ ike wepụ uche ha n'ihe dịgasị iche iche enwe ihe ọbụla ọ ga-abara ha ma gbadosie anya ike na ichekwaba ezi ọdịnihu ha. Akanachi steeti a kpọrọ oku a n'oge achịkọbara mmemme icheta na ya bụ otu Youth Earnestly Seek Solution YESS Agwala afọ 3 o ji uwe malite ma bụrụ ebe ha nọ uwe na-akọwa mkpọ dị na ndị mmadụ kasị ndị ntorobịa ga-apụtawanye ihe ịkwado ọchịchị enwere ugbu a. Ya bụ nzukọ nke ndị achịkọbara bụ nke were ọnọdụ n'Awka bụ isi obodo Anambra steeti ebe Chukwuemeka Mmọdịlịm ga-esikọtapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo kọwara yes dịka otu ndị ga-enyere ya aka igbo nsogbu ndị ntorobịa nwere na steeti a ma kelee ha maka isonye ya n'iweta ezi mgbanwe na steeti a ọkachasị na ndụ ndị ntorobịa. Gọvanọ Soludo kwuputere njikere ọchịchị ya dị ịhụ na enwere udo na steeti a ka ọ wee bụrụ ebe ndị mmadụ ga-ebi ma zụọ ahịa ma nweta ihe niile bụ ezigbo ihe ha na-achọ na steeti a. O kwuputere na ọchịchị ya bụ ọdịmma ndị ntorobịa n'obi n'ihi na ọ na-etinye nnukwu ego n'ihe gbasara ọdịmma ha iji hụ na ha mejupụtara ezigbo ihe niile ha bụ n'obi gbasara onwe ha ma tinye oke ha n'ịhụ na steeti a na ala anyị Naịjirịa gara n'ihu. N'okwu nke ya, onye ji bụ ọkwa na-ahụ maka ụgbọelu n'ala anyị bụ Naịjirịa bụ Chief Osita Chidoka gwara ndị ntorobịa ka ha were ohere a Gọvanọ Chukwuma Soludo nyere ha ịrụ ọrụ na steeti a were bụrụ ihe ọbụla ha chọrọ ịbụ ma nye aka ịhụ na a na-enye ndị mmadụ ọrụ na steeti a site n'ịbụ ndị na-enye ọrụ ma ghara ịbụ ndị na-achọ ọrụ ka steeti a wee bụrụ ọkaibe. Maazị Chidoka gwara ha ka ha na-arụsi ọrụ ike nwee egwu Chineke ya na itinye uchu n'ihe ọbụla ha na-eme ma sepụ aka n'ịchụ ego ọkụ nke nwere ike ime ka ha laa n'ike ma ghara imejupụta ezigbo echiche niile ha nwere gbasara onwe ha na steeti a ya nakwazi ala anyị bụ Naịjirịa. N'okwu nke ha, kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Ayamba na kọmishọna na-ahụ maka ọlụ pụrụ iche bụ Maazị Sly Ezeokenwa toro Gọvanọ Soludo maka igosi na ọdịmma ndị ntorobịa ga-ebido tata site n'inye ọtụtụ ndị ntorobịa ọrụ n'ọchịchị ya ma yọọ ndị ntorobịa ndị nke Gọvanọ Soludo nyegoro ọrụ na steeti a ha were ya mepụta ihe a tụrụ anya n'aka ha ma rụọrọ steeti a ọrụ ka o wee bụrụ ọkaibe. N'okwu nke ya, onye isi oche ya bụ mmemme Maazị Alex Ejisieme toro Gọvanọ Soludo maka ịbụ onye mbụ gosiri ka a ga-esi wee na-enyere ndị ntorobịa aka na steeti a ma yọọ gọvanọ ndị ọzọ ka ha ṅomie ya. N'okwu nke ya, onye na-achịkọba Youth Earnestly Seek Solution bụ Dọkịta Nelson Omenogha kwuru na ebumnobi ha bụ inyere Gọvanọ Soludo aka na igbo ọtụtụ nsogbu dị na steeti a ma mee ka ndị ntorobịa bụrụ ihe ha kwesịrị ịbụ na steeti a nakwazi n'ala anyị bụ Naịjirịa ka steeti a wee bụrụ ọkaibe n'ihe niile. Site n'Awka, abụ m Chukwuemeka Mmọdịlịm.